O nwere ọya aka na-aya mmadụ. Ọya aka a na-akpọ Whitlow. Ị mara ibe bụ ọgwụ ya? Ịgba ọya aka, egbu ya nkịtị ọtabie gị aka. Ịgba Whitlow nkịtị ọtabie gị aka. Ị ma ibe bụ ọgwụ ya? Ọ bụ na Whitlow ayaba gị ma gị nwere enyi nwaanyị maọbụ na ịnụgo nwaanyị, ya enyi gị nwaanyị si ya biko ka ọ mesị gị ọgwụ n'ọya. Ị mara ibe bụ ọgwụ ya? Nya mepe ụkwụ ya, rụnye aka gị n'ime ebe a, hapụ ya ka ọ nọ for some minutes. Hapụ aka gị dị ya ka ọ nọ for some minutes. Biko ị na-etinye ya 3 times ọ Whitlow agba ọsọ. Dị n'ụbọ na ngwel ka ọ ka nọdụ. Nye bụ ọgwụ Whitlow. Nya mepe ụkwụ gị, tinye ya aka dị ya, hapụ ya. Maka gịnị? Arụ nwaanyị bụ ebe mmụọ si apụta, ebe mmụọ si abịa ụwa. Nke anyị nwa nkwuli ibe because ana m enye gị fact and figure. I am giving you with evidence. Nke nkwuli ibe nwoke trial ya ịnụgo ya before. Ịnụgo nke Whitlow before. Ọ nwego ndị m nụrụ ya before. Ọ nwego ndị mara about this thing before. Ọ basị ka eziokwu. Ọ basị ka eziokwu. Ebolo nwaanyị Whitlow na-aya gị mana iji ọgwụ ya maka achọrọ imesa onwe gị ọgwụ. Adịrị aṅụli ọgwụ kemis. Egbe nkịta ọtabie gị disfigure gị aka. Ịghọtago? So ebolo nwaanyị tinye n'ime arụ gị. Dabịa ka ọ nọ some minutes. Ọ bụ 30 minutes ọ nọ wepụta ya. Echie niile tigwe otu ọ nọ 30 minutes wepụta ya. If you are na Whitlow agba ọsọ, they no born Whitlow well.